ụmụnne ya bi akpụpụgo m n'ikpe maka na m ji ụgwọ. Hei, ụmụnne m na-afụgo ka o si wee dị. Akasị m na bed wee na-ebili. Biko kunu welu m kunu si fụ m taa. Ofu nwaanyị asị m na ya nụrụ this guy ya na ya na-abụbata bili. So ya wee na-ayị ya sị biko ya mepeeli ya afịa ọjụ. Ya mepeeli ya afịa ọjụ si na ego adọrọ. Nwaanyị na ego dị nọ na ọ chọrọ inye. Na ya mụrụ ife a ga-akpọ nke na ya ga-asịkene na ọfụlụ ego n'anya too much. Ọkwa ịghọtago. Si ọkwana anya yọgidi ọjụ ya wee si a biko ya bunye ede ego ebunye ka a na-akwụ ya ụgwọ. Emesịa ka akwụọ ya. Ọ sị ya na ọ bụrụ emesi ọkwụọ na ọ bụ na ya bunye na ọ ga na-enye some money every month wee tinyekwala interest. Nya akwalụ maka na ya n'idili ibido afịa na ya chọrọzi nọ n'ụlọ na ụmụ nwaanyị ibie niile o nwerozi onye nọ n'ụlọ. Ọkwa ịghọtago. Ha na-abụ wee kwubuo ego na ọ ga na-enye every month tinyekwala interest nya akwalụ. O wee nye 250,000 ya wee bido afịa. Every month ya na-enye ihe ha kwuru plus interest. Every month ya na-enye ihe ha kwuru plus interest. So kwanya until after some months ka a ga-ekwukene this man kwụsịzi iweta ego nri. Ya na-asịzi anya nye ego nri ọjụ si na ego adọrọ ya si n'afịa wee na-enyekwu ewetekwu ego nri. Ya wee sị ya mba na ọ ga-afịa ya arụ. Ya si n'afịa wee weta ego nri plus interest and ego ha kwuru every month na ọ ga-afịa arụ na ya gba mme like that. This man na-ajụkwa. So kwanye ahụ ka ayọgidelie na-asị anya nwunye ego nri ọjụ. Ya wee sị oke na bụ na ọjụ na ọ manyezi ego nri. Na ya manyezie the interest ya na ego mali ya n'elu ka ya wezelie wee mele ego nri. This man sị na nke a ama mme. Ya gba ya nkịtị. So kwanye so ọ na-aba. Ya wee sị oke ya bịazi anya enye the money ma esi n'nri. Ya sie nri ya kpọchie nye na kitchen je were ihe kụwapụ kitchen bulu nri lie. Ya kpọchigodu na mkpachi o were ihe kụwapụ mkpachi bulu nri lie. So etu ọbụla ya si wee dobe nri this guy a na-eli di nri ma nke adobela ụmụaka ya sigodu si nọ nke ụmụaka na nke adori ọ bụrụ nke ụmụaka lie si ụmụaka kwụrụ ọnụ. Ya wee chegide ife a ga-eme na ya marọ ya wee si oke. Ya wee jụzia na ya manyezie the money ma interest. Ya na-esizi nri na-enye ọ na-eli nri. So ọdụ obere oge dịtị mbido sebelu ha okwu. Ọkwali agbụgo ọkwali agbede. Ọ na-akọlụ ndị mmadụ ya jụ na ya manye the money. Unless o wetebele ego nri. As long as nọ ya na-efidie na ya ma nkwụzi adịtịm. So ọkwanye ya. O wee na-be na ya jekọlụ ndị be ya. Ndị be dị ya wee sị ya nwoke ị na-echekwa ihe eje. Keko si dugu ka nwaanyị ọ ga na-akwụ gị interest na-akwụkwa gị ego ma na-enye. It's not like ị da alụ ọlụ. Ma gị na-enyekwa gị nri na onwe ka o si wee dị. So ọkwanye ya na ndị be ha enyere ansa ọ chọrọ jebe ọkwa ịghọtago. O wee nata na-aba dịtị na-eselu ha okwu kwa mbọsị. O wee sị ya na ya ga-eme ya ihe. Ya mgbe ya nkịtị na-enye ya anya. N'ihe fụzikwa na this man na-asavụ onye akwụkwọ wopie court. Kekwana ihe a ga-eme ya ngwasịa ndị be follow that day jebe court ruo na court. Judge wee jụbịa wee jụsịa anya okpegide kpesie. Judge wee jụọ ya wee kpebe kpesie. Judge wee sị oke ka ọ mụsịala amụ wee sị ya nwoke gị gbakọ ego niile nwunye gị ji gị from that day ọ kwụsị inye gị ego wee lụọ tata anụnwa okwu apụta court. This guy wee gbakọsịa wee bata wee sị George n'anya gbajie 2M. Mgbe o kwuru ihe a n'ike kwụọla ọtọ gwa ya na ya mụrụ ife George na-eche na ọ fọlị ya mịa bebe akwa. George wee sị oke nwaanyị na ị ga-akwụ di gị 2M a maka na ihe a bụ agreement gị na ya na-abụ. Ịghọtago. Ọkwanye ya George wee tụgharịa wee sị ya madam ya sị ya ego niile iji enye di gị n'isi nsi afọ ihe anụnwa mere gị gbakọ ya ma nke ụmụaka everything. Ya wee sị George na ọdụ 3M. George wee sị ya na ọ bụrụ na ị na-anya kịta na nwunye gị ji gị 2M gị nwajidie 3M. Na ọ bụrụ na iwepụ 2M n'ime 3M na ị ga-afụ na ọwụ 1M. N'ihe a na-achọ ịgwa gị kịta bụ na 1M a iji nwunye gị na ị ga-agba mbọ ka ị kwụọ ya ka udo wee dị. Ọkwa ịghọtago. Si di ya dakwa na si George ka ị bịa ga-esi weta ego na enwere ego ka ife achọ ka ya mee nkewa ka eke ikpe ya wetazi isi tọnụzi amazi anyanwụ.
Chineke si na-ekpe si na ama nkwụwa ụgwọ na-eti mkpu na-ekwu so many things. Jọji wee sị ya mba o, n'oge nwa were ikpe abịa na kọt ka nwunye gị wee kwụọ gị ụgwọ na ifela ada eme gị na ebidorolu nwunye gị afịa, o buru gị ego eburu na-akwụ gị ụgwọ iwe kwụsịzi inye ego nri. Ọ sị na nwunye na-eme ọfụma, wesịa maka na ọ na-eme ọfụma ọ ga na-efidizi gị na-efidi ụmụ gị, i stil na-agbakwa ya ụgwọ, isikwa na arụ dị gị na ị ga-akwụnya bụ ụgwọ. Ọ sị ya na ya ma nkwụnye, ọsị ọbụla ịma nkwụnye ịgbala ego one ị na-akwụ ego one ị na-emete ịgwa anyị amala one ị ga na-enye nwunye gị every month. And na ọ bụrụ na ị nyere that money nwunye gị wee weta this thing here, na ya bụ jọji ga-etake this case to another level ịma like ya. Si etu ka di esi wee kwuru na-ene anya ahụ, jọji wee sị ya na aka o jeche nye ọ gbakọsịa ihe niile ọ na-enweta ka ọ bịa gwa ego na ọ ga na-enye nwunye every month. Na ya aftago na this case and na ya ga-adị sure na ya solu this case n'isi maka na ya bụ nwoke dị very very hungry. Akwa ịghọtago? Sakwana na amakwana di ya nata wee daa na wee na-ayọ asị biko ya gwazie jọji ka ọ hapụba ihe niile taa n'abalị ka ọ bụla anwụ ise eni adọsọrị nakwa na ekwensu ọkọlugbogo ọkọlugbede ana-ekwu je ebe nne ya je na-ayọ ndị be nne ịgbago na-ayọzi nne everybody fire bịa si eni ihe bụ iwe eburu maka na ọ kwụsịrị inye nri si iwe wee wuo onye ya wesị ka ya kụzieli obele ife na ya mụrụ na this case ga-esi otu a wee tọọ n'ụzọ kwifugo. Ọsị bụ nne ọkwa ifụrụ ọsị ma mana di esi na ọ bụgodo na jọji si nyanwa bụ nwunye kwụọ ya 2M na ya ka anaghị adị money not just ka ya kụzieli obele ife na ya ka anaghị adị money not just ka ya kụzieli si m na-ezigbote asị na ihe merụ na o wee jebe kọt na o nwere ife megide na ọ ghara ịnapịa that money. Ọ sị mma na ịmagolu na mmadụ ka abụ sị m ịfụ dị kịta akwụla ọtọ chenjie na-epe etighele ya na-akpụ ya afa dị iche iche ịgbago na-akọ sọpụtazi ụtụtụ weta ego nri sị m infact n'ike kwụọla ọtọ gwa ya wesị ka amala ife ndị mmadụ lu. Nwanne m kedu ife ilu kedu ihe ọ dịghị ka this woman mee na onye gbaghalụnụ die hapụsa ife niile taa n'abalị ka ọ bụla anwụ isi dudu ka ọ bụrụ na ọ dị ka ikpe anụnwa danyere kịta na ọ ga-agbaghalụ nwunye hapụrụ ya that money ka onye kwechili ya ekwede di ekwu onye that 1M ka o wee kụzieli ife next time ị na-eme mmadụ ife ka ị na-echi eche. Ike gwụrụ unu ma na ogbu mma ada ekwe ka ewere mma gị anya n'azụ ọkwa ịghọtaghị. Onye oke agbaba ihe ọgbagide ihe gba afọ n'ala Chineke chei ike gwụrụ. Achọrọ m ikwu okwu ka ndị mmadụ gara iji ife m kwuru wee jọji ya. Just gwa anyị ife ilu na comment section ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.